Echi na-egekwa ntị. Mucho fuego. Larena confirmed on the boat. Nne, Olivia KJ. Olivia, to God, ọ bụ na m fụrụ ka m na-esi tugbu gị n'ụgbọ a, tugbuo gị n'ụgbọ a, ị ga-abụ nọọsụ sọ n'ụgbọ a. Rena, Rena, eh? Mucho fuego, mucho fuego. Ay, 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 papi, ¿cómo estás? Mucho fuego. ¿Qué pasó, amigo? Nada, nada, aquí, aquí mi ¿Qué casa. pasó, amigo? Aquí mi casa. Ndi nnukwu amigo. Eh? Kedu ife dị ife a? Move, we're not waiting Good to for see you, nobody. Rena. Ka efere eme? Good to see you. Waga, Confirm, confirm. waga. With Olivia. Olivia ka ije. Olivia, ị ma na Olivia, birikwa, birikwa. ị ma na nkata anyị nọ na-akpa. Ee, o nwere ajụjụ m dị abịa na-ajụ. Ee, Olivia, ihe ajụ a ga-aka gị mma n'ọnụ. Olivia, ị ga-eji aka gị ma onwe gị ka squat ya? Ọ dị possible? Waga. Ọ dị possible. Ọ dị possible? Ma ọ na-awụ ihe ọ wụ ihe ahụ. Ee, ma ọ na-awụ ya, awụ ya. Ma ọ na-awụ ha ma ọ wụ ha ma. I can use every other device will help onwe, but nke squat maka gịnị sịkwa awa amụ ga-eme the thing ya sị awa amụ ga-aga di eme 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 vum gị wepụga the thing. Rena. Okay. Rena. Okay. Rena, I know this all this from ụmụ ife Rena. But on a more serious note, I like to know. I like to know. No. Ị ga-eji nwa aka gị ma onwe gị na squat ya. Ị ga-eji nwa aka gị ma onwe gị squat ya. Ọ dị possible? Waga? Oh yeah, it's a question. Waga. Oh yes, or possible. Waga, I don't know about that one. No. Okay, Mama, okay, ngwa, ngwa, okay. Okay. Do you masturbate at all? Mba. Not I at like all. Romeo. I like Romeo. Oh. I come the inactive. Even last year, anything yeah, and I'm body inactive or that or my cow, my any instrument, everything. No, or that or yeah. You couldn't not even shower. Mba or that walk or more for some reason. Thank you, God. Hallelujah. Yes. Oh, guys, we won one. Are you saying this for real? No, are you actually saying this? And we're my therapy, though. And we're my own therapy. Yeah. Oh, you know? I got Share you. with us, because and share with us. And when hot water therapy, like the steam, you know, on a top bad, like it's something else, you know. So yeah. So it just the hot, yeah, you know. So it just no, that steam. It, for me personally, it do me somehow. Yeah, it makes me feel good. Yeah. Oh, mucho. Wow. Oh. And after that, I just wanna sleep. Olivia, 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 I got my head in a water bath. Olivia, mmiri bath a na-ekwu ka ọ sị kọwakarịra anyị ka esi eti bath a. Nke a na-eme gị rahụ ụra. Steaming water is or normal steaming or waga iji ya that uzu ọkụ. It just ọ na-abanye. Me try be ya try ya get one what's up. Yeah, uzu ọkụ mmiri ọkụ. Onye okwubere. Yes. Ọ na-abanye ebe ahụ. Onwe ama m adjective m may use. Ọ na-atọ. Oh my God. Wrap ya. Yeah, if you nunu ka nọ na prayer. Yeah, if you na shower enwego rivalry. Waga. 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 Clove. Akwa steaming na na-esi m ukuru ọkụ na steaming. Abi steam. Nke a na-arụ m ọrụ. Ọ na-arụ gị nwa ọrụ. Nke a na-awụ ọkụ. Ọ na-awụ ọkụ. Ime ya chere ka m gwa gị chere ị nọrọ na ya you can still use something and cover yourself. Ọ ga-awụ ọkụ. Emesịa, try gharịa, ọ ga-work. And trust me, ị ga-like I'm ya. try this that. Ka mgbagodi water heater m on. Nne m, ọ bụrụ na ọ on my water heater. Ọ ga-ekwe ya gbagodi ya on. Ọ gbagodi water heater m on. Yeah, Ọ bụ no, na this thing, this I can see some other things. Oh, Ya ya iwaga. oh, say, mba, hold on. Oh, what for? Agwa maka nke mpempe. Hapụ mpe, hapụ kene mpe. Ọ bụrụ mpe, ọ bụrụ mpe bụ nsogbu, ọ bụrụ mpe. Ọ bụrụ Olivia, ọ bụrụ mpe. Nwere ya iji. Ewo, nnukwu na Ifeanyị. Olivia. Lekwa gị, Olivia. Stop it. Olivia, close your eyes. Yeah. How are you? I'm fine. Okay, how are you? Anyị bụ obere n'isi, bụ obere n'isi. Olivia, okay, how are you? In case onye na-amarọ, Olivia confirmed on the boat. In case. Swaga. Olivia. Ịma otu mmadụ ga-esi maa ọma ya adịghị ka bekee na-asụ kemgbe na gị rephrase them na-asụ nwaanyị. Mba, n'anya, n'anya. My name is Chelụ, ọ nwere ndị na-aba mba na-asị m gbanyụọ comment section. Ha na-aba mba m gbanyụọ comment section ka a na-agharịke n'anya for once. Then ụwa bụ ofu mbịa. What is all this? Rena, Waga. enwe ịmago. Olivia, Ka efe. Do it again, baby. Olivia, you need ikwu okwu ka ọ just ka ị na-agharị anya, kwa anya ka esi na-agharị kwa eziokwu. Anya ka m si legharị. Okay, ịmago. Mucho fuego. Onye onye egburu eburuka. Onye egburu eburuka. Olivia, boat anya, eh? Ọ pụagokwa. What is Boat a. all this? Ah. We to Chai! Waga, you see what I'm seeing? Olivia, mama, I've been trying. Eh? Mm. Mucho Olivia, isi chai. fuego. Anyị apụwago. A Fuego, na-akwụkwa ife fuego. ga-eme ife ga-eme na boat anyị. N'ekwa na Ifeanyị, mucho fuego. Enyi m nwaanyị kwa ya. Jehova! If that's the size I keep in the VIP. This is a VIP size. We are Yes. leaving. Up we go. Rena, this is a VIP size. This VIP size. Yeah. Yeah, this is a gold ticket. This is a gold ticket. This is a gold ticket. Chineke. I keep this in the middle. Efurika n'etiti ka m na-eti ya. Adị m eti ya n'isi aja. Ụgbọ a na-eda. Because o nwere ike ụgbọ adapụ from there. Maka wait, Waga. wait. Waga. Waga. Iti ibute ụdị ike a, idebe ya n'etiti. Ịghọtago? Waga, ọ pụtara na eburu nke m nke m a ga-etiga m n'ọnụ bootu. Mgbe ibu chọrọ iburu m ya N'anya bụrụ ka m. m gwa gị eziokwu. N'anya ka m gwa Olivia, Iburu m ya bụrụ m. Olivia. People say, Jesus, Jesus, chai, chai. Oh. On the Olivia. up comment sections. Eh? Ndị mmadụ ka na-aba mba sị gbanyụọ comment section. Olivia, n'anya ka m gwa gị nke bụ eziokwu. M gwa gị eziokwu ị ga-ekwe. Eh, Oluchi, Olivia, I ngwa gị permit eziokwu ị you to ga-ekwe. give her seat next to Ijele. Oluchi. Onye chọkwara seat next to Ijele, ọ ga-abịakwa for prefe. Oluchi, ọ bụ ọ bụkwa ihe ya. Olivia, it is not about ara buru ibu. I have told you before and telling you again. Ọ bụrụ about ara buru ibu. It's not. Ọ Waga, bụ what of down below? eh? Also, Down Oluchi, below. she touched Down Ijele. below. Ka m jụgoro gị What ajụjụ. of Ka m jụgoro gị ajụjụ. Have you ever been a man? Ịma ife na-atọ on nwoke on ịma họ. Ịma họ. Ịma na ubutu na-eche nọ nka chee nọ nke ni. Eh? Waga. Eh? Eh? Achọgodo m iji ajụjụ ahụ. Eh? Eh. You know, ụmụ nwoke, otu ọ na-esi the moon, like na a man can enjoy both a slim ass, like onye nwere slim ass and onye nwere big ass, and then pretend that olee otu ọ na-esi eme ụnụ ọwụ aghọta m ọwụ na ọwụ na-enwe Nee ka m gwa gị eziokwu, nee ka m explain a little bit from my own experience. And I think I can speak for some oke mkpis in the beer parlor here. If the mkpi in a man, it comes with a vibration. Enwere ike dị mkpi na mmanụ. Enwere ike today you can come out. Eh? You can come out. Mkpi nọ gị n'ime a na-eme nnukwu ike nnukwu ike. Nwe ihe ọzọ a na-akọ gị that day. Na-abụrụ nnukwu ike nnukwu ike. If you see a small nyash, you don't want it. Until you get that, until you get that nnukwu ike, rie nye, rikacha anya arụ, oju afọ. Oluchi, bring down your ATM card. Ebute echi, na-egekwa ntị. Mucho fuego. Ebute echi, ebute echi. Na-enekwa anya. Ebute echi. Ihe gara agụ gị bụ obere ike, obere ike. Obere ike, obere ike. Oluchi, Serena, what do you want for Christmas? Nnukwu ike. Ifu nnukwu ike ịkụpụ. Tiri nweta obere ike ahụ. Rie nye. Rikacha anya arụ. But ọ ga-ahụrụ na ọgọchi peace not ga n'akụkụ ijele ka ya nọrọ n'akụkụ ijele. Thank God my water is on. Okay. Olivia, okay, ịgbanyere mmiri ọkụ for steaming. Okay, let's get this thing straight. No. Nneche na babyface assassin ga-enye m ife, but right now my eyes enter Rena. Rena, because the way your phone na one place. Oluchi. Anyị na-aga ama nzọkwala azụ. Ndị oke bi n'ebe a, anyị na-aga ama nzọkwala azụ. If not, ị kwesịrị ịdị na-enye anyị na-abụ your own 10%. Olivia, biko, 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 do not mind this breaking transmission. Mmiri ọkụ gị ọkwọ na-steam, ọkwọ na-steam. Honestly, I'll give testimony on Sunday. Okay, Oluchi, ị nọ na steaming, ị na-try steaming n'abalị a? Mba, achọrọ m ka ọkụ gbaa the only thing. Okay. Okay. But the only thing because if what man, nothing hot garden at that place because the thought of, you know, malady for a while for the healing process, so no steaming, yeah, I like trying. No water. I like experimenting. So I will just try and see. I like it. Audrey and hot to back. I will just want to experiment. I'm trying. Him did not like him casual medicine. Yeah, wash she. Yeah, she came to where I stopped to cry again. Yeah, me meow. I like it. Yeah, I like it. Can you be on a thought so much? Rena, the only way I can try this thing, Rena, but I'll try it. I'll have a Zoom call with you. You can have gossip, you know. Practically, it may ought to be like this. Say like this, like this. Okay. Like this. Practical. Practice. The only way I will try it. Practical. Practice. Practice. I allowed it to practice. No Zoom. Bam bam bam. Okay. I can get later. Echem Zoom meeting na accommodate people. Olivia Obreziokwu. Ha na akpapụzi anyị na akọ. Even Telegram, Zoom na accommodate a lot of people for meeting anything. We can have it as a meeting. Ihe me na see, don't catch me. Say I dey eye another woman. Bịa. Ka m gwa unu nke eziokwu. Ka m gwa gị nke eziokwu. Oluchi. Oluchi. Ime na soro anyị zọọ ala azọ zọọ ike azọ ebe a mmadụ a mere dọbipụ gị ọnụ ala gị. Oluchi, hapụziere na Olivia. Olivia, imagine I be home selfish. Look at these people. Take it. Abụ m cheerful giver. Igbo land, are you paying attention? These people, ụmụazị anọkwa ebe a na-eke ụmụazị. What is going on here? Oluchi, are you plotting a coup? No. Oluchi, what are you doing? Ke na-ekpo isi ụmụazị niile n'ebe a? A na-ekwu ana ayọ gị biko. Biko, eweniwo, biko, before you change your mind for the amu giveaway on August. Oluchi, hapụ anyị ala green na. Onye ka VIP, VIP. If ala green na iPhone taa. If ala green na hapụ anyị ala green na. Oluchi, don't mess up. Waga, Waga, just one more time. The only thing gave me happen this ala tata. Gossip one more time. If you go, fuck off. Fuck off. Focus on her now. Oluchi, is calling you. What is all this? You cannot. Can you hear me? You cannot distract me. You can. Green. You cannot distract me. You cannot. I want to die, baby. Olivia, snitching. It was Olivia, you got to stay alive for me. You know, go. Okay, baby. I'm alive now. It is sure. I'm alive now. Turn. Olivia. Yes. I know. Olivia. I want you to turn. Turn, because Olivia, I'm not going to tell you for no longer. I'm going to tell you. Mucho fuego. I'm leaving. Can you hear me? I'm leaving. Mucho fuego. Mucho fuego. In comment section. Hey, but she solves it all. Let me take my notes. I'm sorry. I even go. I have 20. Baby, what do you want? But you should in the comment section. This patient, in fact, see, chief complaint overall 1 second. Doctor Chisosi, go back, please. Chief complaint. I am Instagram on amazing screen green. So green, I am half, yes. I'm not seeing green. Hey. Is this how it's green? Something is wrong somewhere. Because something is wrong somewhere. Yeah, I like the Tigi. Olivia. That's a distraction. Okay, I see somebody say green is my best color. Green doesn't go. Even me. Oluchi, you like green, eh? Oluchi, you take your glasses. Ask him on your comment section. Olivia, Olivia, the thing is, before we get my glasses, on a meme like this, like this, like this. Now, I'm very focused. Oh my God. Oluchi saw the video like this. Olivia. I got no. Olivia, no, August 1st. I got no. The left, August 1st. The left. The left. Yes. I yeah. You know Oluchi, Oluchi. Okay, Oluchi. Maka this August 1st. Okay, I got 3 Just 360. August 1st, eh? Okay, 360 for August 1st. Let me see. Just anything you like, do with us. Yeah. Okay. August 1st. Hmm? Okay, okay. Careful, slowly, slowly, slowly. Hey! Hey. August 4th. August 4th. Ọ gbara arụ. On August 4th. Chelu, chelu, chelu. Rena, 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 I am not changing your location. In the middle, ka ị ga-anọ. N'etiti ka ị ga-anọ. Wonder. Ewo, ihe mere ewo. Rena, Enwere m ọtụtụ ọchị. O nwere mucho fuego. Eh? Mucho fuego. Ka mucho grande, muchísima. Me gusta, papacito. August 1st, not August 24th. Ne- And I okay, like it. August This 1. language m like. My Igbo Nke land. ọ na-eji kata ma po. My Igbo land si not 24th. Biko, Ife ekemele this ya. is the language m like karịcha French. Oluchi, Ihe mesi- Oluchi, ihe mesi- ihe let me mere go and ntị sleep. sị I'm done with you. Let me go and All sleep. die. All die go die. For this Ike, e good. Dazzling gold in egbukwa mmadụ. Kedu ebe ihe a n'ime ebe a? Okay, okay, let, okay. Chere, Olivia chere ka m na-esi ya. Ka kedu ebe ihe mere nsị nọ? Biko, biko, biko. Hold up. Hold up. Ihe eme bịa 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 ka anyị settle all these scores. Setụkwa ihe mere Let me Oluchi cut biko. from- Oluchi, Hey! your baby is Come on. coming out.